Obi ndere ju ya atụ n'ụjọ. Obi ndere ju. Chukwu mara ihe m oge mere m. Obi ndere ju. Obi ndere ju ya atụ n'ụjọ. Obi ndere ju. Chukwu mara ihe m oge mere m. Obi ndere ju. Ma n'ụtụtụ ma n'abalị. Obi ndere ju. Chukwu mara ihe m oge mere m. Hey! Obi ndere ju. Obi ndere ju ya atụ n'ụjọ. Obi ndere ju. Chukwu mara ihe m oge mere m. Obi ndere ju. Marquis boys. Okiriki ka na-agbụ ukwu ose. Mbụ ka ma gwụ na ya echenjigo slogan anyị. Unu emi ọlụsị ka kọtụ ụmụazị. Agwa ngwala unu na WhatsApp group na ọ bụzi okiri ka a na-agba ukwu ose. Unu na-ekwu okiri ka a na-agba ukwu ose. Ọ dịzie ka mmụọ ka ihe dibịa ka na-eme ịmụ ọka. Mgbe ka m na-agwa unu ye. Agwa m nnọọ Marquis boys, ilu bụ ilu efi. Aba na-ebugodo ilu, ilu bụ ọrụ. Capone, ịma m nwere phone eji eme WhatsApp. What? Adakwa m WhatsApp. Ị na WhatsApp group. Kezi ndị send message? Capone, ma the last time mụ ba WhatsApp olugokwa ama m. Ọ dịkwa ka ọsọ ịnọ na group, Capone. So group apps ihe message and sịrị sọsọ mfụ ya. Nke wa anaghị initiate, ị na-ata Ọ na-ata groundnut. Groundnut. Adịgidero serious. Wetie. Weta groundnut ahụ. A na-enwe mmadụ initiate. Ọ na-ata groundnut. Get ihe unu emekwa adịghị ihe unu eme na kọtụ anyị. Ọ dịsị ka kọtụ Ọ ụmụazị. dị ka ihe ụmụazị. Ne, ụmụazị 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 bịa na-amụ Ọ na-atọ anyị. ọkpa. Gee ntị, Marquis boys, ilu bụ Ilu bụ ilu ilu efi. efi. Ị na-ekwu ime Marquis boys. Ilu bụ ilu efi. Marquis boy. Ilu bụ ilu efi. Marquis boys. Ilu bụ ilu efi. Nkịta akụ bịa. Ilu bụ ilu efi. Ọ dị ka nwa ha efe. Aka emere Emere oge initiate. initiate. Ị na-eme. Ene nne na-aba mba. Anyị nwere new member chi join anyị. Ka afa gị? Maazị. Kendịrị ndị na-akpọkadụ keke bụ maazị. This boy amali o. Afa ndị mgbu. Nke nke ị na-asara ala ndị mgbu gị a. Keke bụ maazị. Maazị na gịnị mere? Afa gị ya abụ Mazman. Mazman. Ofu ka ọ dị. Convert ya. Mazman of Marquis boys. Mazman. Mazman. Afa dị sharp. Gụsịara ife ndị ọ ya weta before join ya. Ya weta ji. Ji yo. Ehe, ji yo. Ji gbara agba. Tomato, fresh tomato. Nke 150. Nke 150 na akwa in case anyị chi ime sauce. Ma anyị nwee mission, ịma na anyị nwee mission, anyị na like Ili nri. yam and egg sauce. Egg sauce. Ọ ya ga ebe ọ na anyị tibetere anyị. Ọ weta azụ. Weta azụ. Azụ mangala. Na ọ ya aka mma na ịma na anyị erigo nne na ọ ya aka mma emezuo ya azụ ịtọ. Ehe. Ee, ọ bụrụ sọ azụ ịtọ, ọ bụrụ sọ azụ ịtọ, kedu ndị group bụ ya? M ka lekwa m nọ restaurant kụ na chi bido. Ee, maximan ịkpọ m dị. Mazman. Ehe, maximan ịkpọ m dị oke, mana nke m bute nri ka m aghọtarọ. N'elu gị. Ihe ka ịrụkarị. Chelugodu. Ị ga-akpata nwaanyị. Chelugodu. Kpata nwaanyị. Kapon, nchụta ji, nchụta akwa, nweta crayfish, nweta groundnut oil, eme agụ na awara ndị agụ. Ọ dị ka anyị nwoke na-amacha. Rafia, rafia. Anyị nwoke na-amacha. Rafia. Ị na- rafia. Ị chọ ka agbọkwuo oyi na? Mba, wetara, weta egbe. Ahịa ji omiri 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 omiri. Weta mma, bịa bịa. Nna ka jem this guy here. Dibịa acha na ị na-acha dibịa. Aja aja. Marcus boy, nkalịkwa m na-agụ na agụ. Ọ bụla nke ka anyị kwesịrị join, ọ bụla anyị ime mistake Dala. gị ebe. Kwesị mgbe eji mee dibịa invite. Ọ bụrụ ngwa na invite. Ọ sị m na ọ ti join ama m na ọ dibịa. Mba nụnụ. Anyị atụ onye ada. Hey, ọzọ bụ na o tinyere ọgwụ na groundnut onye. Esi anyị. Si na ị ya atụ ya down. Mgbe ọbụla ndị ala a na-ajoin group anya, ọ dịzị ka ihe ụmụazị. I don't like it. Capone, lafia. Don't worry. Enwere guys mma akpọta echi. Ee. Ya bụkwa na ndụ ala o. Ya fulukwe nni wee bịawa.